Like the moon and the sun, she is worth more than gold. Like the stars in the sky, she is worth more than diamond. She is worth more than silver. Special kind of woman. Oh yeah. Imama ya bwagwa ya Ngozi Chukwu nke ya. She's a virtuous woman. Makanezi nwanyi dị ụkọ. Oh yeah. Imama ya bwagwa ya. Yeah. Ngozi Chukwu. Ife maka Chineke na-enye, ife mara maka ọ na-enye. Ị gaghị arịọ ya ajụjụ nye gị okwute, ife dị maka ọ na-enye. Otu ọ dị. Sara mara mma alụ, Sara bụ onye ezi omume. Ọ na-akpọ Abraham dị onye nwe m, ure nwanyị. Ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karụ. Ezi nwanyị dị ụkọ. Ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karụ. Ezi nwanyị dị ụkọ. Alụmalụ mere eze ha bụ ncha, ọgarama bụrụ mama ịwọta. Jezebel je na mmiri, ọ bụ nwa mama ịwọta. Agada gbachiri ụzọ n'obi ọgaranya, o tinyere eze na nsogbu. Gbazọ kwin ome ka ọ mara ebe, mana o jikwa agụba. Agụba, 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 agụba. Ezi nwanyị dị ụkọ, ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karụ. Ezi nwanyị dị ụkọ, gbazọ kwin na mmiri, ma chọta Nkechi nyere do. Sọ Ngozi Chukwu pụrụ ime gị ọgaranya, ma ọ gaghị enye nsogbu. Ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karụ. Addicted,
like fiesta, forever. This love forever, we belong together. Whenever, fiesta, it be like fiesta, forever. This love forever, we belong together. Whenever, fiesta, so come my way, baby. You don't carry my heart, you just say, make you carry go, baby. Make you carry my heart, you run away. I dare your bag, baby. Nobody can be done. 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 So let me know why you leave for that girl, say you chose me. If to love you not crime, then I go prison. If they ask me why, I go give reasons. Oh no, yeah, I'm ready to leave other boys, I go follow you. If money not problem, I borrow you. As long as you know lie to me, I go there with you, my boo. It be like fiesta, forever. This love forever, we belong together. Whenever, fiesta, it be like fiesta, forever. This love forever, we belong together. Whenever you make me the one to want. Don't get it, don't try me like this. Can I from Nogo? I got to go there now. I'm not getting it. Because I can't do it. Jesus, round of applause for them. Akakova, a round of applause. Yes, as you call. Move the wine. Do my boy. Put out jog. It was neck and egg. The Hobos Empire neck and egg. I'm from Bonoban and Mama West known as Zuka. When I saw the Kuru I do Namanaha Jesus. After our youth service, I was so surprised.
Na street I'm gonna quit the whole. How many days go out? Like 65 pounds. Oh, baby, fine. Oh, we had a I'm not going to buy who go. We heard the case here now. Don't worry about them. John, I had you. How can I do it? Do your joke and I go and argue. Okay, when we are going ndị pupu takwanụ jekwere ebe na ige pupu wee mee ka anya dịka aka ụmụ m were eme Mama ekene gị. Okay, nna. Ọ ga-adị gị na mma. Ndewo. Biko megoro ka ọha na eze mara afa gị na anyị bụ. Okay, afa m bụ Nwada Chidubem Gbejiofọ. Ego ụbọchị na-ekene gị. Okay, ndewo. Biko anyị fụrụ ọtụtụ ndị unu na-ese ebe a sị ka anyị wegodo ọha na eze ife mere unu ji na-akwado nkwado anyị niile unu na-akwado n'ụbọchị taata. Okay. Tata bụ ụbọchị anyị na-akwado n'anya ifu na tupu erimeri dị ebe a. Anyị na-akwadobe mmemme maka nwada anyị bụ Ọbịageri, onye nke na-aga di n'ụbọchị taa. Taa ka anyị na-eme mmemme nke anyị ga-eji wee di ya ka ọ wee gaa na be di ya. Ekene m unu. Afọ na tata bụ ụbọchị aṅụrị. Yes, ị na-asụkwa anyị pọrịpọrị. Ọ ga-adị gị na mma. Biko gwa na ọha na eze efe ịchọ ka Chineke mere ezinụlọ a n'ụbọchị tata. Okay, ekpere m n'isi ezinụlọ ahụ bụ na Chineke. Ekpere m bụ ka Chineke gọzie ha, ka onye ha ọmụmụ, ka onye ha ụba, ka onye ha ogologo ndụ na-arụ isi ike. Ọbụnagodu ndị nke ga-eso ha wee bịa maka mmemme a, ka Chineke nyekwa ha amara ije. N'okporo ụzọ ga-erube isi na ha ga-abịa n'udo wee nakwa n'udo, n'ihi na onye ọbụla gbara ụkwụ n'ala achị udo ga-esi ya wee nakwa n'ezinụlọ ya n'aha Jizọs. Ekene gị. Ọ nwere afọ a na-etu gị etu? Ife merụ mma. Ego ụbọchị na-ekene gị. The whole Boys Empire Media na-ekene gị wee na-ekene unu na mbọ niile unu na-agba ebe a wee na-asị ebe niile unu si wee sọpọtụ ebe ọ bụ na iji ụkwụ, ọ bụ na inye aka, ọ bụ na ego na jọb ga-esi na ya wee merụ unu amara wee ihe ọbụla bụ ihe dị ụkọ na ezinụlọ unu oge esi na wee mezuru unu n'aha Jizọs. Ekene gị. Ga-adị gị na mma. Biko onye ka m kene? Madam Onyemachi. Ọ ga-adị gị na mma. Biko o nwere ihe nwere igwe anyị n'ezinụlọ taata ka anyị ghọta ihe na-aga n'ihu n'ezinụlọ. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile na-abụghị ịba akwa. Taa bụ ụbọchị ọṅụrị, ụbọchị niile na-abụghị isi nkwu. Anyị na-enwe ọṅụ tata n'ihi na nwaanyị na-agaji. Anyị na-ele anya ndị ọgọ ha bataba ihe nyere anyị ka anyị mechi anyị chicha anyị echere ha ọ ihe ọbụ ọ gwara ihe anyị nọ n'ime na onwe ihe ọzọ. Ekene m unu wee na-asị na Jehova ga-emerụ unu amara n'aha Jizọs. Ka ihe na-ayọ ka Chineke mere ezinụlọ ọfụ anụ a na-achọ ịkwado n'ụbọchị tata. Anyị chọrọ ka Chineke mere ezinụlọ anyị nye ha ogologo ndụ na ahụike.
nyandu njekoji pada lab malwaji nyanya ha ahụike nya ha ọmụmụ nwoke ọmụmụ nwanyị ka ha wee gbuo isi kanka ha zụọ ụmụ ha zụọ ha n'aha Jizọs. Ekene m gị ọ na nke eturu gị oke Hollandis oke akwa oke akwa ụmụ agbara abada garara ọrụ abada kene m gị anyị na-asị na ọ bụrụ na ịbụ mmanya na ịbụ nkwụ elu wee na-asị na ọ ga-adị gị na mma na-asị gị ọ dị ka gị ebibinekwa na ihe ọma niile ị na-eme na Jehova ga-emere gị amara na-asị ọ ga-adị gị na mma n'aha Jizọs.
DJ bidevu ya mere anyị nwere ndị nọ n'ezi ha ndị ha bụ people just on one side because permit me ka m ga-amara ndị ha nọ ka amagere ndị nọ na side a.
Okay, I'm not you know. You want to so you don't work in a woman can try in this family. Or one woman can have for you. Huh? What is the problem? By the way, who are they? I said, who are they? Can you happen? I think you can happen. In the bed. Oh, in the bed. Oh, I didn't know. It's only if you try and it's all with you. Yes, I know. Okay. One. Really? Yes, I know. Gonna do. Onye anyị ka ogo nwere aja wee pụrụ ebe a na mgbe na ha sọ nga nke ọzi na pụcheji na nwaanyị amaka kene nwaanyị amaka ihe ịma ndị otu anyị do that time wee bata na the compound or else the father will walk you out kịta ka edozi mmụ ị n'anya dị afọ a ga-ekore gị biko tinye Jizọs in the name of love at the mention of love as someone will spell he can do it also one tears of the national blood. The power, accord, you have to say so. You have to say so. I have to say so. O V E L. Appreciate this love. Appreciate this love. Oh, the love on Abba, yeah. Because there's a photo, like this, I can make a large. The love is flowing. The love is flowing. Yes. Yes. Okay. Thank you. Okay. Can you put this? I recommend dog in a special way. That's right. Dog no. Emergency photographers one also. Yes, sir. I prepare her opportunity so. Actually. Separate all attack the hunters. The problem no ya. Problem no ya. Problem no ya separate. That was zero way for now. No. I na sing dog no. Sir. For you wine. I go amala. Surely goodness and mercy shall follow us all the days of our lives. Because of it forever. Praise the Lord. Now, my evangelist. Thank you.
ya mere a ga-ebute ọjị a ga-agụ ọjị dịka ụmụ Igbo agụrụ ọjị n'isi biko ọ bụrụ na ọjị dị nso ka ebute ya nna ikwu abụnye ọjị ndị ọ gaghị echere gị ọjị nna ikwu ibunyere ọta ya na mbụ ọwụrụ Yoruba ọgba ya na akpa mana dịka nwa afọ Igbo o nwere ka esi eme ọjị nna ikwu were ọjị o nwere onye ibe nne nke nwaanyị nọ nso ibe nne ikwu nne nke nwaanyị onye nọ nso ebe a kedu ya nke nwoke nke nwaanyị abi ikwu nne nke nwoke ọ na ya ọ ya were ọjị karịa ma ụmụ young boys amaghịzị ka a gara ime mistake biko evangelist na ekwu were ọjị biko ka a ghara ịgazi kelebe ebe niile ka a gbụsazi mmadụ na-abụgo ọrụ anyị ọjị ọfụ esoro ibi wee mee gịnị wee ree anaghị arapụ isi aka wee na-afụja ọrịa aka onye a bịara bịa ga-agọrọ anyị ọjị na-ekwu bụọrọ anyị ọjị n'afọ nna ka anyị kpee na ekpere ọjị n'afọ nna ịhụ na mmụọ nsọ ezi onye nwe anyị Chineke nke pụrụ ime ihe niile nna anyị ekene gị anyị nye ya ekene n'imere ka anyị dị ndụ ala ndị ndụ ndụ taa ọ bụghị ike anyị ọ bụghị ịdị mma anyị kama na ọ bụ mmasị gị dịka onye kwuru okwu ikpeazụ si kwuo ọ bụ aja ekpe ekpere mana ndị Igbo na-akpọ ya ọfọ mana otu aha ezinụlọ anyị batara biya bụ ezinụlọ bọọdụ ọha mazụnyere ezinụlọ a wee mebe ya ka mmadụ nọrịa na-emerịta mkpa ha Chineke nna nke pụrụ ime ihe niile o wee nyekwana ha ahụike wee ruo taa ọ bụghị ike anyị ọ bụghị ndị mma anyị ndị bịara be gị taa bụ Okweke ha si Anambra a na-akpọ Abagana oturu ụzọ bịabe gị unu nwe malitere ya ịnụ nwaanyị bidoro na mbụ rodoro na-aga o nwere oge a na-aga mmadụ ya anụ nwaanyị ọ chọtara ya anya n'obodo ya na ụmụnne ya na ezinụlọ ya mana kịta nwaanyị nwere ike ịga ebe ọbụla ọ nabatara ya ihe bụ isiokwu ndụ ahụike ihe akwa ihe enwe ka ndị be anyị si kwuo ya ọ bụ ndụ ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị onye ha na-achọ isi ka nka ihe anyị na ihe ya dụ mkpa n'ebe a nọ bụ ịmata ihe bụ mkpa onye ọbụla maka enwee nghọtahie n'okwukwu na ịkpa arụ nsogbu a na-adụ na nwere na-ayọ ka ihe ndị a nke anyị kpere nke dị mma ka gị na-anabata ya nke adị mkpa na mmezie ihe site n'aha ọkpara Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nna anyị ukwu ibe anyị ekene m ụlọ ibe anyị ekene m ụlọ ekene m ụlọ ekene m ụlọ ndị ọka anyị ekene m ụlọ ekene m ụlọ ekenekwa m ụlọ ọzọ mgbe ichi ọ nọ n'ebe a ji ọdị n'aka wee na-asị na ụlọ akwere izu ekwukọtawo wee na-asị na anyị adịsị dị anyị adịsị na anyị adị mbọsị nkwa dị mbọsị aba dị mbọsị oke dị mbọsị oye ee anyị anara n'ike uwe si na ije anyị bịara ebe na nna m jerie nna m jerie nne m jerie nne nna m jerie onye anyị jepaje pụrụ ya anya anyị owelu anyị uwe si na anyị eje nke anyị n'anya ụlọ nke anyị abịaghị anyụ anyị abịa maka na nke nna m jere anyụrụ ya abịa ndị o ji ebeba anyị naba aka na atọ wee ruo taa uwe na-asị na anyị na unu na eti mmiri adịgoro anyị na unu ọ bụ ezi nkụ ee ezi mmiri adịgoro anyị na unu ọ bụ ọzọ ezi nkụ
anyị ya na amalụ agafere n'ezi ebe a kwụsị bata atụ ọra metụ aka mee nke ọbụla na-agakwa ya na ọra dị na anyị mma n'aha Jizọs Kraịst adonu na-apịapụ m ọ ya abịa bịatị ya ife ọ ya abịa bịatị ya ife nne nna ya abịara nne m ụmụ nwaanyị niile nwere onye na-akịta n'ije n'ije ha nke anyị akụkọ anyị adịrọ na ya o nke ya agawara uhere. Yes, thank you. Thank you. Thank you. Anyị aga n'ọjị isigo na anyị anabatago ndị ọga anyị. After reception, Muslim never India, no buyer, so I am done. I would not say, no, I'm only pushing around and I laugh. And then wherever I got, only for life when I got so because one of those really, I need to. I will listen to Palanco, and I didn't really stay. I want to say, what on the Frank and them, they find where I'm really on the trailer. Now, Chicago, no. Yeah. Play no. No, no.
Mama bago. Bara. Patrizi. Onye zero tizi nyameno. Keke tu. Ichiono ne ba abada. Ichiono ba abada. Abada fuso yemeko. Keke tu bana bala. Keke tu. Ngoda jo. Mputa ita. Ngoda jo. So, no. Anya do anya mo. Tuanzina. Anya ka bi mandiri ni tazame. Oh yeah, but it will be one day. I can do so much. After the injury, I found a cat. And it's near native. If we were advising of each of a video mirror. Or a penny hand. So no, you can't have a walk. And was nothing now called Cowogo. It is in a not going to have a winter. I'm a guy who so I can own. So now, like cats who I had 1 year. I had a one year of people who get a question because the book of the woman or the camera. Oh, not the game on the camera. A question and not good at me. Take all the money you're going to get. A messy bound or root yet. Or however bound. I can no, no. Emana ewe wenu na me ebidi gwenaka makana ndeba yense na oke je wa bare ri oso ma me ga igwenaka atagi umo onye emu ngabi onye na mbadi o na o wa ni kam to o na ba ya ji we okudo olu do nko anya na afuzo ekene mu no dịka bana bara gosi kwuo ọgọ ndị bari ọgọ ụmụ ihe a ga-ebe anya ọgọ ihe bụ isiokwu bụ ọgọ anyị kpegoro na ekpere rụ ndụ ogologo nghọta enweghị onye a na-azụcha azụcha si na-azụgodo onye a na-azụtago ma nwata ma okenye na nne nwanyị na nne nwoke ma ikorobịa ma agbọghọbịa ọ
Quay cái xíu của nó không có chuyện qua vấn đề mặt nên nó rồi mình hãy đáp bây giờ bây giờ biết hỏi nó sao đây có nhau được cũng mà muốn được sao có nhau được bằng xin là gan mà hẻm ấy nó là cái nó cái xin để xin nó lạc quá lúc có thể chạm có nhà để chạm có nhau là các bộ quen jadi nó bơi xỉu đấy, untuk có này chia đấy, anh này chua bị mà, bắt đầu mà để chua bị mà cái bài, ông đó là mong vài một cái, đó là bài rồi, mấy con người nhé, mấy con người nhé, có lo ăn một phần nào, chỉ quan đây. Ôi ọjọ́ mẹ ní pé wo mẹ àmà ní kẹ mẹ kó tó mma ọ̀rẹ́ àbò ọdún kẹ mọ àwọn ihe ọzọ tó kẹ ìdí ẹwọ nínú àpàdé gbọ tó kà máa ń yẹn wọn fẹsẹ tó ẹwọ náà àbára adé àlùjá máa ń àlùjá ẹrẹ pẹ̀lú ẹrẹ kìnnà ẹ mọ. Anuri today the operator made a deal like also no words this one that Abaga c'était vraiment bien Ikenga Abaga Kosi wode oku kafo asi ga ya da no yi ije nwa ya lọ kita inu na bro nwanne ezinu ofu ezinu no fete ke badu like one of my brothers go kita anya de ti nwanye na isi ba mo de kwata mena ba ya ba na ba na de ti at was I got been near when even in the parents are mother before them. Nobody want them good parents are and I don't know them and need any advice. Don't do this again. And not the president can make any gay young woman with making can care. Now okay, woman. Ya wana naisi ba anya koro mwanyi bonyunu agaji go 1000 iko juni na anya de wiwe iwe dira yobi oron tupo so idenu kan mwanyi ai mandos jani to go so leti ya ko ndo zene butene pekene ne riri ko ne je joy ya kene un dem ikenga ana te ko biko mana ifa unu tata kuli mom be awon kai ikem kam zo mo padike ora no so ja ya roga o je ma ga na toga no that mean no as a person hating looking at me in the anya una ya rozima and the family e born na aba adam na aba ukwe ebe na so dey ba kwa so okay so I want to assure you that one rolled out completely. Amen. It's not even the rolled out completely. That is it. So now get the moment. So guys, the name when I knew the now ever our second home. Amen. Ever our second home.
And if mother did to laugh out some so one so I'm fat believe on that. See me first person yes. Even in a game of man. When you believe live and let live. So I don't organ on man. I don't my yeah, I know. Yeah, that's one. Amen. Yeah? Amen. Was I yeah, that's one. I am. And it will continue to be great. Amen. So it's happening. I go soon. No, therefore, soon. Never the money be over. Everyone, Although I never I know I air condition. Why did I go on? Can I say, man? We were managing. Oh, that's what the match has been. I can see. Oh, that's good. That's Thank you. I don't know why. Makana even Jehu 25 years even William Jehu. Manauta near na 7th June 25 years. 6 months, 6 days after, or 1 month, 1 week after. Niabia from Ogidi. Chikwande the mother, the muddy is sad. Where
my father became worried. Because we men and my uncle, my mother, no, not the worried. We didn't go check a fan of when not a channel. Oh, yeah, I won't go walking. Or look who might have one and ordinary when you who might. Africa, what's over there? You don't know the you could do it on a line. It's one of we went at Eguava. How about it now? My father is going to Mundia, about the time. No, didn't get my life. I also know we went at Eguava. No, the lady. Always when no, okay, I can't. No, it's open on where I am. And yeah, Maria Chakiabu. Una, Unu, it's by your group. Una, it's by all who is here. Send everywhere to another wine. For one wine, I yes, the apple dot in a minute to us. Somewhere of two to the other way. Mana, it's not the other or not they work out of Lukuman. Not just. The more cow not the way she had it to Baras. Dinner. Mania, a word on Bossy, educator. Anafra, dinner, we are not called Nano, Mana, you went to anybody bell on it. Near full dog, castle, as a colony, if you go. No, I can't talk. You have ever been a car. You were working. I cannot let go much. When one wife will let go much, I will be okay. Even now, no more come. They're excellent. No, man. You know, we are the way. Who you for another? Then never. And then they have a KM. When you KM. Macana, don't put around this. It's making a Makanazi agolezi mmiri ayi ana abia ndo kwesịrị agụrụ ile okwa nwaanyị ngọfọ bụ ndụ ka anyị bịa nene bọ ka anyị nukwu maka na nke anyị bịa da anyị mmaji n'afa Jizọs. Thank you very much. Thank you. All men are like I know. If I was able to see me, I was kind of DJ got pop as I the wine. And that shit here. Oh my heart on you. I tell you right now. So you can't get put up myself. Ukalamete,
Just want to know You day. One night later, they say you day. Abi, in the mega show, you do be higher. Yeah, 20 naira. I'm around for 20 naira. 1, 2, 3, 4, 5. Get that cable. Aha. So you day. Ofu afa kire you day. You may go there ba. Kada fadi. Chinonso. Or if I can, I can bedroom. What do you see? Get in a pair. Honey, I wish. Honey, Nabia. Honey, and I call you. Only when I want for your sweet at when I hear so. Nabia, call here. So, you better your wife on getting go to that will find my home. I'm going to be back forever. Your wife will put a band there and they'll be good against Yana on mine or kiss him. It was immature business. He put on a shop, open a shop, your corner now. Before he put up, you go to ask him to you, go to my one. We're going to have a council. As of my fact, I go first. I would have any make a love. And they would not worry anyhow. If for us, not as an apple, I would even baby. Aha, what would happen? 1,000. Victor. Vicky. Also, that would happen. Nanko to do 1,000. Hold on. Nta got to be with our Hannah whatever. Okay, good and fine. They bring you up. By Buddha and easy. Major very mapa. Very mapa DJ. Light music. Jedaba go yapa. Baba the Oya go. Yes, go now. Every heart I hear for Tapata Jade very mapa. Every heart I hear for Digger no account to make with him a man. No, face you. Okay, bring account. Yes. Everyone I hear man, your man, Anamana Ojema Soku, Rojiriva. Commander neighborhood. Rojiriva Seho. Commander Nemeka Bechi, Rodika, the action man. You also are good for any today. Yes, Apana, you also are going to ask. Oh, yeah, I'm going to do. Anyway, get me far. Because in the end of my life, again, they are editor. No, go get manage your business. Oh, my God, that's in dog. That is in dog because one on your one. Hey, 15 naira. Oh, I can't get it right. The gentleman, Nana. You know. That is in dog or aqua. Yes, sir. I cannot answer the good day. I think I need to hear it. Why? The Bulgaria Guru market. That's what we got about. Chilling with the best DJ we have in the area.
Yes, DJ Aikomo. Oh, I can do it. Carry She's a virgin woman. I can't see why you do call. Yeah, it was it true. Baby, no. She's a virgin soul. Dancing when you do cool. Was it you cool? Yeah, she's a virgin. So good evening. Yes, sir. Yeah, we're going to no program. We're going to if I certificate, I'm working in Zulu. I'm not for you. Man, I will get this official. But now we are my account up with my.
Because I can't do Kenaka. Number one. Why not? Ndubuno for the Ponabare. Abahasobia. Abagana, Pado. Just a man with 10 can lead the 2,000 each way. What I'm saying. I need you white. I don't need you white. It are confused me about how my great guy. But I'm a Hekare. Nana, Ekenengi. I got through no more. Nabia, with the Nabia. The man of 3 come from. Let's go at 6 now. It is entirely arranged. I am a mother. I turn up wherever mother 7. We have for now. I am with the 3 for 97. 9 mother 7. Ah, he can't die. Oh, where is a mother, but I got the other one. I don't remember. Oh, yes, it's taken then good. Of mother 6. Of mother 5, we get my column. My column, I can give. Of mother 5. Oh, now it will be a dollar song. If that is the awful each hour, I got drink. Huh? As a montage to involve to buy. And now what I'm talking, and now what I want 91. Aha. Oh, we're going out to forever. I tell her about last. I did it with tea Colombia. Of mother 4. Aha. That you never can go take on off me. Of mother 3. You wonder why. Mother now, I'm going forever. If I would have never wine or the what you see, or what wine forever. What a man can do, woman can do better. A bag of honor. I'm with a papu. What is that in the 42? The menu. Mother now will call for who will bear the cats. Just mother now will call for 2,000 at least. If I the final one kind of cheaper, just mother now will call for 2,000. Just mother now.
Last one. Aha. Thank you very much. Maria mama kwege ba no ma hapụtacha gị before kwuo unu ga-apụtacha. Mommy, aga m abịakwa n'ebe ị nọ mara ya dịwa. Daalụ sọ. Ezigo bata nwaanyị ama mmechiri m keeki a. Ofu nwoke si. Nwaanyị ama mmechi ịwa keeki. Hey, na ama mmechi ịwa keeki a. Aha. Oh, that and I didn't know that. Aha. Good and fine, they never go before. Why am I making cake here? Aha. Aha. Here I'm going to go. Is Trevor? Oh, Metukia. You can. Trevor to do it. You can't do to the piano. How the man train needed. Papa never. Guy was here. First and foremost, to throw the egg I needed. Tutu oni ego anine. Tutu oni ego anine first. Agade zabi na mapu yepu na pa na na ego afọ ni. Ego cake ka chọrọ ịkwụ ụgwọ buru akpa na. Aha. Aya, buru na ego afọ. Yes. In marriage, giving is very, very important in what I do. Bible says God loves a cheerful giver. And I don't know how to give, it will not enter. Such a can know the meaning of giving. The Bible will say, when you're also nihi ka nefu kunu nataworo. Therefore, nefu kunu ga enyekwa. Tell me, amen. Amen. Never. Abiko final announcement. But after this announcement, three of you, let me introduce you also. Can I come to you? Okay, come. I got caught, okay. Why you go to bed? Sorry, you go to the cake. No, what do I say? What do I PS, and it is called Jesus. And I go back a round of applause for them. A round of applause. Yes. As you call this cake, you call happiness into your home. You cut prosperity. You cut off everything that is not pleasant to your life. And you cut in anything that will give your heart joy in the name of Jesus. Come out. This, hey, okay. You want to move Bishop of Baraka we're in the West African Bible Church. Let the people down the earth. Now see Baba do any Baba do one for me. Not because I take a loss, not because I break a loss. I shall not be just. I say my property, Sinachi. Say I don't hammer, Sinachi. I win in power, Sinachi. With my melody, Sinachi.
Now when they ball they go Dubai. Everything we see we buy. We go do it, we no be lie. And you say we no go late. If you know Wait, ladies and gentlemen, I can see the latest couples in the house. Hey, how is it? Put your hand up, move your body, shake your body, where you move your body, shake your body, move your body, shake your body, hey, baby girl.
No matter where you go, remember the road that will lead you. The one that making it. I want to be my dosi charity and making it and me appreciate. In the buying I buy it's ancha. So the woman got brave now. I won't leave it the man. When I making it, when they marry idea appreciate. On top of all the duty and the one idea, it's time to appreciate the woman. When I did cry, my mother carried me. She goes, my pikin, when did you did cry? Hey yo, stop, make you no cry again. When I was asleep, my mother looked at me. She could like me well. She covered me close. Sleep. When I get hungry,
This is Batman Rashad. I know something to do now. We got DJ Icon, international Batman, no local. In case you don't know, representing life in Nigeria, Africa. Yes, we are moving our table. Do your moving our table like this. Equal boss. Oma, are you ready? Do your moving our table like gift. Mama, will you ready? Will you ready? Papa, Nazo. No, Mama, that's side, that's okay. Move the wine. Do the Mama. How do you Mama do not black with it? Dig through and in here. How can I go walk with this? I go over. How many women want you on us? I hear him. I hear the hour. I hear the Jesus. Eh? How can they get you out? The baby must have been a man. I'll go work here. I'm back 1 and 1. Ejene yembe, ejene yesu, ejene yawo. Yenda ka anyị na-asọ. N'ụlọ nwanne nwaanyị ka esi anụ nwaanyị. Etinye ihe, onwe ihe o mere go, kọsara m ga-enye ya advice. Ana m enye go ihe a. Ya uwe meme. Ị ga-ahụ ihe ga-eme ya. Adịghị nwa akwụkwọ meme ya. Atụ ọ ma hụ ihe ga-eme go. O mee ya. Mafra
This is the final Jehovah told you. Jesus. Papa, you can name you. Thank you very much. Because we look at Hanez, Marafa, no able. After Fidelis, I got a number. I need to put a job. Put a job, you go back and egg you. Thank you. I got a number. I'm for each one to be analyzed, you know, now, no, but start away. It's not going to do number, I had Jesus. But go to Hanez, called you noble. I'm a Torun of my. I'm a time. Now, each I believe, Omro, you market. Oh, you give up a sign of wine. And the ordinary to book a ladder. The child said not the man or 1 young Yamaka. When you can second way, Yabana, Bana for Balakoya. Young Cushion and whoever looked at was that no one to go. So, no, open the overtime. So now I need over name. I can hang you, put a jog. You go was neck and egg, the Hobos Empire neck and egg. I'm from Bonoban and Mamma West Nozukama. When I saw the Kurujaga do Namanaha Jesus. Amen. Can I check and a commerce no awful and laugh at the Bonobo Star? My mother is known a bend dog who no be a noble starter. Happen on you, Buna. And I just got to was working on mine. You got 45. When was the break? If you got auto, you got them. Or the other Larula got them. Go. Multiply and feed the earth. So you can make it up. It is interesting. Yeah, generation. From Genesis to Revelation. What's your question? That is you. I can hang you. Put a jog. Put a jog. A good was a canagio. When I snug at the Glamma. Ebole, in on the site. Obole, Maya, Ebunqueno. Obole, Boaji, Eburakino, if ever Boaji. I can hang you. I got the Glamma. I know what I say. I don't get off camera. Okay, I can hang you. I just know you to be able to know Naga before my dear Naha Jesus. Amen. I can hang you. I got a number. Respect yourself.
ekele m gị o. Biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Nonso Beki, abụ m onye Abagana, onye Abagana na Anambra Steeti. Ọ ga-adị gị na mma o. Anyị fụ nọọ tata bụ ụbọchị gị. Menụ ka ọha na eze mara ka obi dị gị tata. Nga akọwasị ka obi dị m taa maka na obi dị m polina ị na-anya efu anya nara na ọ nwachasịla onwe ya nya ọ dịrọ ka onye manarịrị ya n'ụwa so na obi kwesịrị ịdị m ụtọ. Ekele m unu o. Anyị fụrụ mbụ unu gbara ọ dị wee from Abagana jikworo na ihe si ike na obodo unu wee mee mmemme a mechapụ ya ihere wee despite the schedule, the time schedule onye ọbụla nwere na ibe isi ike yet onye ọbụla wepụta time wee bịa ọ dịrị izi Chineke bi n'eluigwe ya emezulu papa ibe niile ebe na-achọ ọ ya emezulu fanya n'afa Jizọs. Amen. A sị na n'ọgaranya jere mba anụ jiri agba bụ ndị o mere bụ ife na-emere ya wee lasị na ka onye si eme ka egbe si akpọ ya wee lasị n'izuru ka eme wee lasị na ọ ga-adị gị na mma o. Ọ nwere afọ a na-etu gị etu Ichie Ọnọnọba the second. Ịgụ bọọzụ ekele gị o. The whole Boz Empire Media na-ekele gị wee na-asị ideka iji na ọ ga-adị gị na mma o. Ọ gbara nkwa ị na-ekwe nwunye ọfụ gị? Nkwa m na-ekwu ya bụ na anyị anụ ezi di na nwunye. Divorce na separation bụ ndị ọcha na ndụ ndị ọcha ka anyị na-anụ ya mana ọma dị na ndụ anyị all forever. Amen. Yes. Ebele nna ebe ndị mmanụ ibo ya bụ maka na anyị anọgo ara asatụ ya bụ ebe anyị mewele enyi so na anyị afụsego onwe anyị mmanụ na olugo ọ Chineke is God's union and ọ ya agazi. Ekele m gị o. Ana m asị na ije unu anụwa ga-abụ ije mmiri ọma mbụ ije nkụ Jehova ga-esi na njem unu bịa na ezinụlọ a wee bulie ụlọ elu mepere unu ụzọ ọ ga-enye unu ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ji achọ ezinụlọ mma Jehova ga-emeziri ya unu n'aha Jizọs. Ịgụ ụbọchị ekele gị o wee na-asị gị na ọ ga-adị gị na mma o. Ekele m gị. Ekele m gị. Igu Boz Lagos Akaleku Surplus. Let's go. Abụ nwa afọ ezigbo nwa achị nke dị n'Ojiriva obodo achị makachi nwanne achị obodo achị bata obodo achị udo na-achị isii n'ụlọ isii n'agụ 12 disciples isii n'abụ men nọ n'ije men nọ n'ụlọ men the hustle men na-agba mbọ makachi nwanne achị dị awada achịpụta n'ọgbọ adị ama aka ife a na-emabụla ife ụmụaka ọbụ onyinye Chukwu aka n'aka achị nwere evu achị nwere mfụ menu kwa igu menu chenko itinye isi n'ogbe menu ka nkụ no place like home.